Biko, onye omenala ibe m, o nwere ụdị egwu ị nụ ebe a na-akụ ya, were ntị onye Igbo n'obi onye Igbo chie egwu ahụ. Ọ wụrụ ma ọ dabaghị n'ihe ị kwenyere dịka onye Igbo, onye omenala, etikwela ọnụ, esokwala agụ, maka i soro gụọ ị ga-eso gbaa, maka ọ wụ egwu, ọ ihe mmiri. Ị na-emegodu njem, o nwere egwu wụ ị nụ, achịkwala ọchị, kwesịghị ịtụpụrụ ha ọnụ. Ọ bụrụ na ị na-aga n'ụzọ ga anụ, "Anyị bụ ndị agha nke obe, ndị agha obe," i were ntị onye Igbo na obi onye Igbo, ọ ga-edo gị anya na ọ bụghị naanị na i vu obe dịka onye Igbo, kama na ị na-alụchitere obe ọgụ. Ekelere m Igbo bụ Igbo, ekelere m ọha nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya ziri. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ! Ọ ndụmọdụ ka m ji bịa. Asị m, ị na-eme njem, ọ bụrụ na ị pụta, o nwere ụdị egwu ị ga-anụ, tụgharịta egwu ahụ n'Igbo ka o doo gị anya, ka ị ghọta, maka ịghọta ihe ga-amata ihe, ka ihe ị na-agụ dokwene gị anya. Ọ bụrụ na ị pụta gaa nụ ebe a na-agụ, "Ọṅụ ga-adị, iti mkpu ga-adị mgbe ndị nsọ ga-aga n'igwe na Jerusalem," mgbe a na-agwa ndị Igbo la Jerusalem wụ n'elu, ọwụ taa ka ụgha bidoro. Mgbe ọbụla ị nụrụ egwu ọbụla, gachi ego itinye ya ọnụ, tụgharịtụkwu n'egwu ahụ n'Igbo. Ọ ya mere ọ ga-eji dị mkpa na ihe ọbụla mmadụ na-akọrọ gị edo gị anya, ya weta ya n'Igbo. Ọ bụrụ na ejide onye ohi ugbu a, ya kọwakene onwe ya n'Igbo. Ọ sụtụwa Igbo chiti ya bekee, mara na ọ chọwara ịgha ụgha, maka asị na aka mma na bekee. Otu ihe ọma Chineke ga-emere gị dịka onye Igbo wụ ka ị na-aghọta asụsụ Igbo. Ọwụ naanị ka ị na-anụ ya, ka ị na-aghọta ya. Ọ bụrụ na ị ghọta asụsụ Igbo dịka onye Igbo, Igbo ga-adịrị gị mfe. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mma nụ!